ka egwu Alanyi na-abịara gị site n'ụlọ mgbasa ozi abụọ ka ibe Anambra Broadcasting Service Ọka. Tata anyị na-ewetara gị egwu ọdịnala nke a kpọrọ Ugegbe nke ndị Inyom Odema Enuora-Orofia Abagana ụmụ agbala bụ achara ugo. Anyị ga-ebu ụzọ kpọbatakịrị egwu akọba. Nke mbụ bụ ịma mbe. Isi egwu nke ịma mbe na-abụ bandeko na mmọnwụ nke chara acha. Abịa na nke abụọ ya fa ga-amụkwatere gị n'isi mbe ma enwere oke mgbọrọgwụ bụ abụzụ ọrụ. Ha ga-ebutere gị ihe nke atọ nke bụ anyị bụ Odema ana maka mma. Lepụ n'anya na efu n'ụlọ ahụ onye ake wawado dalo ake wawado ani kudado de basodo iwa asiweze mo ora dalo ni je mado ora dalo ni je ani kudado de basodo dalo wana yete ora dalo ni je mado ora dalo ni je mado ani kudado de Piti o singeli ma un picho kuna dale tio ani agidi kwenya sina iye zangu ni kakalio ani agidi kwenya sina iwe ega webo ikuta ina mawodoro eki ina mawodoro
anyị nọ kpọmkwem n'oge egwu ala anyị na-abịara gị site n'ụlọ mgbasa ozi abụọ ka ibe Anambra Broadcasting Service Ọka. Tata anyị na-ewetara gị egwu ọdịnala nke a kpọrọ Ugegbe nke ndị Inyom Odema Enuora-Orofia Abagana. Faji ọtụtụ egwu emego obi ụtọ ama na ka ị nọ ebe ahụ ọ dị ka gị gbapụta n'ọgbọ wee yọrịba ya egwu Ugegbe ahụ akpọrọ ya ka ọ bụ n'eziokwu. Ka ọ dị ugbu a anyị ga-achịpụta egwu fa abụọ ndị fọdụrụnụ. Nke anyị ga-ewetara gị ugbu a bụ egwu akala ụwa onye na chi ya nakwa nke fa kpọrọ ya lelee nwaanyị n'ọdụ. Ị ga-afụ ọdụ nwaanyị ka ọ ga-awụpụta n'ọgụ ugbu a wee zọka azọka iji wee gosi gị na omenala Igbo adịgo ọkpụtọrọkpụ. Ka anyị ka ọ na-ada egwu akala ụwa ya na chi egwu n'anya ọdịnihu mmanwụ selogwe egwu n'anya ọdịnihu anatago egwu n'anya ọdịnihu emelabo anatago
ka anyị gazie gba ndị otu egwu Ugegbe nke Orofia Abagana ajụjụ ọnụ iji wee mata etu ọnọdụ egwu ha siri wee gbatakwuru. Ha ga-akọkwatakwara anyị ife dị iche iche gbasara akụrụngwa faji were akụpụta ọmarịcha egwu a na ife ọ na-alụ. Ka anyị zọpụ ije. Nne anyị Ugegbe, ekele gị. Ka anyị mata aha gị. Aha m bụ Oriakụ Benedict Okonkwo, onye nke eji Ugodi ewe mmanụ. Ugodi ya, kedu ọnọdụ gị n'egwu a? Ọ bụ onye isi oche. Kedu ebe unu siri wee bute ọmarịcha egwu a? N'Ọkụzụ, obodo a na-akpọ Ọkụzụ, ebe na Anambra steeti anyị. Kedụkwa n'ife unu jiri wee neche egwu a anya?
wee baa ya ugegbe. Onye ọ na-ama ihe ugegbe na-emere anyị ịkwadocha nkwado iwere ugegbe nene ma na ịdabakwara ya anyị na-ezigo ndị mmadụ ụzọ dịka ugegbe ejiri anyị na-afụ ụzọ. Kedụ na etu ọmarịcha egwu esi akwalite omenala ndị Abagana? Ọ na-eme ịdịkọ n'otu nwanne na nwanne ịfụnanya wee jikọzie anyị ọnụ aga n'iru wee na-abịa. Ọga anyị kedu ife eturu gị? Afọ mbụ Chukwu aka Igbudu Abagana. Igbudu Abagana. Kedu ọnọdụ gị n'egwu a? Ọnọdụ m n'egwu a bụ nna egwu a. Nna egwu ka ị bụ? Nya asị gị zọka ịzọka? Ma agbasi egwu nke. Onu ọkwa? Kedu ka ọnọdụ egwu a siri wee gbatakwuru? Since ndị bụrụ nna egwu a na-aga ọfụma. Egwu a na-eje obodo dị iche iche. Ndị dị iche iche na mpaghara ọwụwa anyanwụ ala Igbo na-agba egwu a. Ha na-eje ebe dị iche ha na-eme ọfụma. Ndị ha kụziri egwu erigo nne. Ha na-agbakọ na-agbata ọfụma. Nọ ka o siri. Nye ụnụ na-agba egwu a, ọ na-emekwa ụlọ obi aṅụrị. Na-agba ya ebido izu a kedu ka a na-agba ya na-agba egwu. Nwoke dịra be gị. Daalụ sọ, ya gaziere gị. Ka anyị mata na onye bụ. Inyom, Lady Mrs. Okaro. Ọ dịrị Chukwu mma. Ọ dịrị Chukwu mma na ọ dị gị. Yes. Kedu ife ịbụ n'egwu a? Ebe bụ n'egwu a bụ nne egwu. Nne egwu. Nya egwu niile gbakọtara dị n'ụkwụ gị. Yes. O nwere egwu nke na-akacha gị mma ọ ga-abụ akọrọ gị ugbu a ịzụ ya azụ? Ife niile gbachara mma. Onu ọkwa? Nke dị mma dịrọ mma. Ka anyị mata n'aha gị. Egwu ị na-agụ ya na nrọ ka ọ bụ naanị n'ife? Egwu a ana m agụ ya n'ife, agụkwu ya na nrọ. Kedu ife ị na-eme onu gị o wee chapụ etu ọ chapụrụ ugbu a? O si n'akara aka kwachara ya ofu. Akụrụngwa egwu iji nke ịgba. Kedu ife ọ na-alụ n'egwu a? Ọ na-ewelite egwu. Ịkọ ya kịta egwu a achara ọkụ. Ngwa kọọ ya ka o welite egwu a. Ogwe ka anyị mata aha gị. Ọ gị na-akụ ogwe a? Kedu ife ọ na-alụ n'egwu a? Ogwe na-ewelite egwu na-enyekwa obi ụtọ ịkụrapa n'anya ebe onye ọbụla nọ megharịwa. Nye ịkụ ogwe a ugbu a emegharịa ngwa kụọ ya ka mmegharịa.
anyị mata aha gị. Afa m obi Innocence akpụ aka. Kedu akụrụngwa egwu dị nka? Akụrụngwa egwu bụ ogene. Ogene mkpị na-abụ. Ogene mkpị na-abụ. Kedu ife ọ na-alụ n'egwu a? Ọ na-alụ na nkụrụ anya kịta anụnwa. Egwu anyị bidoro egwu nkụbara anya egwu ewelite. Owenite? Owenite. Ngwa kụọ ya ka o welite egwu a. ebe na-eko nwoke afọ ebe na-eko nwoke afọ Ogene na-ebu ụzọ akụ n'egwu a. Ozugbo ọ kụrụ ogene a, egwu arị elu. O wee bụrụ ife ekwuru ka a na-eme. Ogene mkpị na-abụ. Ndị Abagana ma ife a na-akọ. Unu makụrụ omenala Igbo nke ọma, daalụ nsọ. Francisca Mbagwa. Kọọrọ anyị ọkpọkọrọ ya ka anyị mara ife ọ na-alụ. Ndị Igbo maara ife fa na-eme n'omenala anyị wee wepụta ọmarịcha egwu ugegbe a iji wee na-eme anyị obi ụtọ. Ịfụrụ ka akụrụ nke a, o welite egwu, sụọ ya asụọ, ị na-agbazi ya, ị na-enwe sọsọ aṅụrị. Daalụ nsọ ndị egwu ọdịnala Ugegbe nke Abagana. Ọ bụ ebe ahụ ka anyị nọ wee na-ewetara gị ọmarịcha egwu ha site n'ụlọ mgbasa ozi telivishọn Anambra Broadcasting Service Ọka. Aka m bụ ezi oyi gị na onye ndu gị Amaka Ọfọjebe wee sị gị eme na nkụja aka nwekwana ya bụ ngwọ na nke bụ nkụ na-abịa. Ọmarịcha nwaanyị ekene m ka anyị mata onye ịbụ. Afa m bụ Oriakụ Nneka Nwamba. Nwere nnọọ ka arụ gị dị ijiri wee tụpụ iche. Ọnọdụ m n'egwu a bụ nwaanyị ọdụ. Nwaanyị ọdụ. Ị na-ama ya n'ọkpa ifu ya. Echizuru ya echizu. Nya di gị nụrụ ngalọn. Ọ nụrụ m ngalọn. Kedu ka ị siri wee pụta ọmarịcha egwu a? Egwu anyị enwe a bụ sọ mma. Ọ na-abụ ebe ọbụla nwaanyị ọdụ gbara ihe nkiri ya dị. Ozuo oke chapụ. Ọ na-abụ ebe ọbụla akụ narị achaka ndị mmadụ a na-agba ka ejefu nwaanyị ọdụ. Kedu kwa na-ekpere gị nyere ndị inyom ndị ụmụ nwaanyị Ugegbe a kpọmkwem? Ekpere m n'isi anyị niile bụ ka Chineke onye bụ n'igwe tinye mmụọ umeala n'ime anyị ịnọ n'okpuru di anyị n'otu n'otu n'afa Jizọs. Amen. Ọmarịcha di gị dị ife. Ọkwa di m ọma. Nna anyị ka anyị mata na onye bụ. Afa m bụ Ana-eto Ụmọrị. Kedu ife ibu n'aka? Ọdụ okike. A sị gị fụọ ya ugbo ya ga-afụ. Mma afọ na ya nụ. Ngwa fụọ ya ka anyị fụọ. Otu a ka o mere. Ịgbado ọnọdụ gị n'egwu a. Ọmụnwa bụ di nwaanyị lọdụ. Nke na-apịacha ya. Na-arụ m ka esi were ofe ọkpụkpụ wee kee ya. Otu a ka o mere. Ana m akwụ ya n'azụ. Anyị wee na-eje ebe niile anyị na-eje ka ọ wee na-adaba. Ekene m. Ada anyị ka anyị mata aha gị. Aha m bụ Oriakụ Aṅụrịka Ọkani. Stainless lady. Ọkwa stainless ahụ ata nchara ka ịbụ. Kedu ọnọdụ unu n'egwu a? O nwere ka unu siri wee jiri ofe ụdị agwa. Kedu ife unu na-alụ n'ọmarịcha egwu a? Anyị na-akwado nne anyị ka ọ ya aga ọ na-aga ka ụmụ ya soli ya wee na-abụ ya okirikiri ka o wee nwee ike ịstandụsi ike wee kwudosi ike na-aga. Nne, ofe ọrụ a ka unu na-alụ ka o nwere ọrụ ọzọ unu na-alụ? Ofe ọrụ a ka anyị na-alụ. Ofe ọrụ a ka anyị na-alụ. Anyị na-emekwa na-egosikwa ọra bịara ije na anyị nwere nne ọmụta ụmụ ịtọ. Daalụ sọ.
Television Anambra Broadcasting Service Ọka abụ m Amaka Ọfọdebe wee na-atụte gị ka ọ dịkwazị otu a izu ụka ọzọ ndewo maka isonyere anyị